Ndewonu ndị be anyị daalụnụ. Biko nụ hụchanụ ntị n'akụkọ a nchọ nkọlụ unu maka na ọ dị mkpa maka ndị na-akwado mbịa mba ofesi. Nwanne anyị nwoke bịa kọọlụ m sị m na ọ bịa ịgụ akwụkwọ na mba UK. Ọ sị na o lechechele ihe niile na ọ na-emekwa ọfụma n'ụlọ. O wee lecheche ihe niile akụ na ụba ya wee bịaba ịgụ akwụkwọ. N'ụdị ọbịa ọ na-eme ekie ọ na-enyekwa nwunye ego nọ n'ụlọ. Ọ sị na ọ si abịaba nwunye na ụmụaka ya nọ n'ụlọ. Ọ sị na nwunye chi ụmụaka ịtọ wee dịkwa ime kudo nwa n'aka. Ịghọtago ọ dị ime kịta so ọ bịarutezie. Ọ sị na ọ bụ ọnwa atọ ya bụ ihe ọbịa o nwere ọrụ mana God so kind o nwetego ọrụ mana ọ sị na o ji eze kpa ekwele were isi bụọ ala si na ọ nwụchakwa na uche ma ụmụ ihe maka nwunye ya nwere ọrụ. Nwunye ya nọ na Naijaba anyị so o nwere ọrụ ka ekwene ka ụmụ ya si gaa na-eri nri eje akwụkwọ. Ifugie ndị ejenti na-emeli akwụkwọ wee ghọrịa anya si ya na ọ bịakwara onwe ọrụ lụba ọrụ ozugbo kpataba ego sendịbe ụlọ wee mebe ka emene. O wee bụrụ na fancha niile bụ okwu ụgha na-egekwana ntị ka unu wee na-aghọta maka unu fụ onye na-achọ ịbịa ka unu gwa ya dọọ onye aka na ntị ka ọ akwado maka nwanne anyị nwoke a kịta ọ na-agba kilian na-egekwana ntị unu were ihe a kesie nye ihe ndị niile bata ebe a ịbịa gụọ akwụkwọ maọbụ ndị na-akwado o wee si onwetezi ọrụ a wee si na ọsọsọ 20 hours ka nwa akwụkwọ ga na-alụ and 20 hours a ụmụnne ọ bụ so ego nri ka o zuru gị o zuru ego ụlọ o zuru nkwụtọpụ ụgwọ akwụkwọ matakwana na ịkwụrụ ụgwọ akwụkwọ obele ịbịa ịkwụtọpụ o nwere ike every 3 months ị na-akwụ every 3 months ị na-akwụ ịkwụcha 20 hours a ama nzuru gị maka ndị na-alụ ọrụ ọ bụ 40 hours 37 hours ka a na-alụ ọrụ. Ụfọdụ na-alụ 60 kedu ka 20 hours nya bụ ị na-ewik si ga-ezulu gị ịkpa nri kwụọ ụgwọ ụlọ wee sendie ndị ụmụ nwanne gị ego ma iku nwa n'aka nwunye gị dị ime ihe niile na tell on your shoulder. Ọ bụ gị nwa ọ bụrụ nwunye gị enwere aka ọrụ ifu gị agụụ na-agụgbuzili ụmụaka na-achọ ịnalia ụmụaka so kịta ọ na-asị m na 20 hours a sịrị anya lụọ na ọ chọrọ ịlụghị ya ihe ga-apụta anya pụta. Nwanne m gekwe ntị ka m gwago ihe ga-apụta maka na o nwere ebe inkom ọzọ si abịa ndị ihe ị ga-eme ihe ejisi ike chọọ ọlụ oji ịmara ihe a na-akpọ ọlụ oji ịchọọ ọnya onye ga-enye gị ị na-alụ 20 hours official lụba 20 hours official dịka esi wee gwa gị ka ị ghara ịba na nsogbu ndị ọcha na-akwa ayọfa biko maka na ịgụcha akwụkwọ ị na-agụ wee lụghacha mgbe a ga-emeli gị postgraduate work permit faghara ekwezi fasị na ịdala iwu ndị anaghị ayọfa biko anaghị ayọ ndị ọcha biko ọ bịa ka obodo fa ji adị mma ịdara iwu ịdaga iwu adalie gị aka ya bụ ịnalụ punishment ya ifugi ya so ịmasịkwa na ị ga-alụgha ịlụghabazia ịma na ị ga-ejisi ike chọzie onye ga-enye gị sponsorship ị ga-akwụkwali ya akata mkpa ego maka ịlụghacha ọlụ a isi na ị ga-alụgha onwezikwa isi na ị nọ n'obodo imechere asị gị naba nọ ịma na ị ga-alụghị ya ịchọbazi onye ga-enye gị sponsorship biko jebe ebe ndị be anyị na-anọ ọgbakọ ndị be anyị jụba ese si kedu ọgbakọ ndị be anyị o nwee ụlọ ụka fa na-anọkarị ilu oyi na-ajụfe ese na-akọwatalụfe ọnọdụ gị ọ bụrụ ofe ncha ga-enyekwere gị aka ma ọ bụ gee gị ntị mana o nwee ndị obi mmadụ ka dịkwa ndị chọọ inyere mmadụ aka fa ga-enyekwere gị aka wee chọghalịalị gị maka fa bụ ndị nọbụ ochie tupu i wee bịa so fama ana fama kwatu nghọm fama ebe niile so o nwee ka fasi gị ebe wee chọọ ọlụ gị ọlụ a ga na-akwụ gị ụgwọ n'aka ị na-ejezi ọlụ nke 20 hours official. Ọ bụ ihe ị ga-eme ije ụka ebe niile ndị be anyị na-eje ụka iluo ịsakọtafe ịsala alụfa ikwefe n'aka ịkọwatalụfe ije gị izochi n'ọya gị onye ọya na-aya ada ezo ọya ya ezo ị ga-agwafa ịgwachakwara afọ isi a biko nwanne m nye m nọmba gị maka ọ bụrụ na isiri ya nwanne m nye gị nọmba gị sisi nye gị nọmba ịma na ọ bụrụ na isirasi nye gị nọmba ịma na ihe azụkwa afọ onye ahụ ọzọ maka ụfọdụ na-abịa ụka ofu mbịa n'ọnwa maọbụ n'ọnwa na-abụ maka ọlụ anaghị ekwe ka abịa ụka ụfọdụ na-ejezikwa ụka Satọde ụfọdụ ndị ụlọ ụka tinyere ụka Satọde si ịbịa nwa ụka Satọde n'ịbịago na ọkọvago gị
maka ọtụtụ mmadụ na-eje ọrụ mbọsị ụka ifu gị and ọrụ mbọsị ụka ma Satọde na-akwụnyite ụgwọ ụfọdụ na-eji so ifu mmadụ taa n'ụlọ ụka ma ọgbakọ echi ma ịfụzi ya ihe ọ bụrụ na ị narali ya nọmba mgbe ahụ ihe azụkwa afịa o nwere ike ote aka tupu ifia andị ikpe ọnya ị na-agwụ ya ị na-echeteli ya maka ọ bụrụ na ị nara echeteli ya ọ ga-echezo maka ihe mmadụ bụ n'isi dị too much ihe ndị mmadụ bụ n'isi karịrị akarị ụmụnne ọ bụrụ na ịgwa mmadụ ofu ngwa okwu ma abụọ ma atọ ka o nyere gị aka o nyerelu gị aka ihe na-ewe iwe maka ihe ya na onwe ya bụ n'isi karịkwulie maka ọ na-eche nke onye ọbụla na-eche nke ihe ị ga-eme bụ ị ga-akaba arụ wee na-enye ya nsogbu ịgụlụgụlụgụlụ inye enye nsogbu ịgụlụgụlụ inye enye nsogbu nye na-abụ ịtọ ịnọ ise o meli gị ya ahụ ọ ga-emeli gị mana ịgwụ ya anya ofu ngwa si na ịgwago ọ chọrọ inyere gị aka ọ chọrọ inyere gị ị ma na gị na onwe gị adị ọkwụ dị siriọs ọkwa ị na-aghọta gị na onwe gị adị ọkwụ dị siriọs chaa maka ọ bụrụ na ị dị siriọs ị ga-akaba arụ wee nye enye nsogbu and ị ga-akaba arụ si ya biko nya nyere gị nọmba gị ọ bụ ihe ị ga-eme ọ bụrụ na ị merie nwanne m ọ bụrụ na ị siri ya nye gị nọmba gị ọ dị likely na ya azụkwa afịa ọzọ and ya na-ama ka isi gị afịa ndeewo nke emesịa